Igbo mmanụ amụ Dr.Achukọ Nnamdị nke onye chiri ya zere nchọ ka anyị leba anya na ilu Igbo nke taa nke na-ekwu ebe onye ọsọ gbaruru onye ije ga-erukwa ya. Ka ekwanụ ilu ndị ọzọ ya na nke a yiri, ka anyị tinyekwuo ilu ndị ọzọ ya na nke a yiri. Ilu ndị ọzọ ya na nke a yiri wụ ọgọdọ ga-eru nwoke ebe o ruru ibe ya. Ilu ọzọkwa ya na nke a yiri wụ ya bụrụ na ọnwa egbughị nwa ewu, ọ ga-eru ike nga ewu. Ilu ọzọkwa ya na nke a yiri wụ nwata tochaa ya echere ibe ya. Ka anyị were ilu ndị a na-ekwu okwu maka ilu wụ mmanụ ndị Igbo o ji eri okwu. Ilecha ihe onyonyo ya, biko denye aha gị, ya nwoke ndị oyibo na-akpọ subscribe, hụ ya n'anya, ya nwoke ndị oyibo na-akpọ like, tinye ọnụ n'okwu, ya ka ndị oyibo na-akpọ comment, gbasasịa ya, ya nwoke ndị oyibo na-akpọ share, ka anyị wike ji ya na-amụta ilu Igbo. Ndewo na ọ gara anyị ine mma o.